It's on the Onye Obodo, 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 Onye. Ah, onu go ma mi ra so. Alaba. Aga. You go ma mi ra so. What ya? Ede wampa. Nwota gini. De ni ana ede onye nyoma mbe be nya wampa. You not relate fine 1000. Wampa. Onwe ya mfuru. Ife eji wa shock we de. Ndo ni da afia. Owi pule Photo. No be juju be that. that. Full ya. Ogona no so. Na de kwa na anya o. Aga do bi nyoma ma me na kwa nyoma money. Why so? That is not correct. Ke no de na wa. You de kwa na de dia na de then capital letter. Photo. Alaba. Ke ife de na ba. KG white chalk well. Yes, confirm. Go do. Do not urinate here. Fine 1000. Ana eba mba. Even onye siga for yourself. Ana eba mba kuye. Ana eba kuye. Onwe beji okwu no ka eje. Wele go anya anya na eba na ma. Anu go ma mere. Fine girl. Ede. Ogo nwere ya mfu na this world. Ka mu na Oga na anya ya abụla m onye okwu no ka. Abụla m onye okwu no ka m na-eju okpodo wa ga ọnụ. Oga afụla bụ ilu gị. Ina ya ala. Oga jụwa ya gwa gị asịs. Ogo this man. Ogo this man show see guy. No way, can I make a post? Na de ala thank God na ịbịa. Ala ba bịa ebe a nyụọ mamịrị. Na agụrụ ife ede na bọọlụ sị na ọfụrụ. Ka ife ede na ebe a. All of you will get him on every fair do no you need to find one pack ways. I follow me now. One I follow me. Learn the lesson. If you be on that. Ụla bịa nka. Can you there? No, not urinate here. Fine, 1000. Can post one use. Ngwa papụta ya ozugbo. Oge kịta ama agụla ka ịfụ ya. Aka ịbụ ọbụla ndụ ụgọ kpọ na wipe anya. Ị ya afụ nke anyị ede next week. Aga lụpụta ya ozugbo ma ịsọ. Why else can I phone change your kịta? Ego moto ndi ya. O nwere ego nji. Aga ma agbanye. Oy sọrọ bịa oy ya ka na boy sọ. Ego moto. Nwere gbasa amara. Why you so young? Mejugu we na. Si arọ nwa. Ọsọ gị fefe wee na. Oye mpia. Ị ma na itiri ego kpọrọ nwa. Afụlọ m ilu gị. Ị bịa bịa enye ọma amịrị. Taa. Ife na-eme. Ị makwa na we get this street. na ka eje metụ ọ dị ego na nchọ ọrụ gị 2 each ọrụ bụ ọrụ m ọnụ ka itinye ọ gasị ụla ka ị wetara n'ọrụ a itụlọ mkpu ụla ka ị wetara ọrụ bụ ọrụ m abịa wetara ọrụ a m na-enwere nchi a nga nchọ ọrụ gị na amakwu nwe ya ya kwa tu ebe a mu asị yi o kata ụtụ na amakwu nke osi get that chicken ha ị nọkwa ọrụ sọ ha ba ya ba aga ha ị nọkwa nnuwa ha ka ya ọrụ sọ Shot by the Ghana Victors.